Ndewo n'ụmụ Igbo. Afọ mbụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo nụ. Taa bụ 2nd April 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị ka nọ n'ọnwa abụọ dịka ọra eze nri si wee na-agụ ọgụ afọ Igbo. Enwekwa ndị Igbo obodo dị iche iche n'ala Igbo na-agụkwa ya n'ụdị dịkwa iche iche. Igbo bara ụba, pancha dị mma. Ndewonu. Taa bụ Nkwọ. Ndewonu. Nkwọ n'izu Igbo. Nkụzi nke taa, ịma n'izu gara aga sị m n'ọnwa na ife m ga-akụzi karịa maka ya bụ izu Igbo na ife ọ na-akọwa na ife ọ bụ na ife eji mara ya. Izuụka gara aga ọ Eke ka m nkụzi maka ya. Izuụka tata ọ Nkwọ. Taa bụ Nkwọnụ. Ndewonu n'izu Igbo. Ndewonu. Anyị ekene Chukwu Okike. Anyị ekene mmụọ niile nọ n'okike. Mmụọ niile na-eche anụ Igbo, na-eche anyị ebe anyị bigasị, ụmụ Igbo bigasị na mba dị iche iche dị n'ụwa. Anyị ekene mmụọ niile anyị na ya yi wee bịa ụwa. Mmụọ niile na-eche na-edu anyị niile. Unu ma na Afrịka. Fancha niile anyị ekene egbodo fancha. N'ọlụfa na-alụ na ndụ anyị. N'ọlụfa na-alụ na anyị Igbo. Wee na-ayọfa biko. Ike akwụkwọ na fa n'ọrụ. Anyị si ikuku Nkwọ taa. Ekupụla anyị. Ajọ ife niile dị n'ala Igbo. Ekute anyị aka. Anyị si ikuku taa. Ekugharịa mmụọ anyị na uche anyị. Ka anyị wee nwee ike ịdị na-aghọta ife gbasara ntọala anyị, ọdịnala na omenala anyị. Na-aghọta wee na-akwadokwu ya. Ndewo na ụmụnne m. Ya nkụzi nke taa bụ Nkwọ. Nkwọ. Dịka m gwabụla unu, ọ dị mma na anyị na-elota na enwere 4 elements of life. Dịka sayensị si wee gwa anyị, na ọ gwara anyị no carbon, no oxygen, no hydrogen, no nitrogen. Elements of life anyị ga-afụ ya naanị. Anyị ga-afụ ya n'ikuku, ga-afụ ya na mmiri, ga-afụ ya n'anyanwụ. Ọdịnala Igbo, Nkwọ, akụrụngwa Nkwọ bụ ikuku. Mmụọ Nkwọ bụ ikuku ka ya na ya yi. Ọ gịnị ka ikuku na-akọwa? Ọ gịnị ka ikuku bụ? Ikuku bụ ebe anyị bụ mmadụ, ife niile dị ndụ si ekulu ume ndụ. Ikuku dị mkpa na ndụ mmadụ. Ebe a ka esi ekulu ume ndụ. Ume ndụ anyị na-ekulu na-enyere anyị aka n'ọtụtụ ife, dịka ikwu okwu, dịka ịghọta ife. Nkwọ, ị ga-asị kana na
njirimara mpọ bụ ife dị ka freedom, ikuku, freedom, clarity, understanding, mmebikwa dị ka destruction, ọ dịkwa n'ikuku. Ife dị n'ikuku erika. Ikuku na-eje, ikuku na-ana. Ya ọ bụrụ na ị bụ nwa nkwọ ma ọ na isi n'ikuku bịa ụwa, ị kwesịrị ịghọta na energies, characteristics eji malụ nkwọ na gịnị anyị abụ na ịbụ nwa ikuku. Ọ na ịbụ nwa ikuku kwesịrị ịma ifere nne, intelligent. Ọ na-esi n'ikuku bịa ụwa, ụgbọ na-amụ ịbọsị nkwọ, kwesịrị ịma ifere nne, ikuku, ụmụ nkwọ ndị si n'ikuku bịa ụwa. Intelligence, communication, ịkpakọtali ụka, negotiation, understanding, dialogue. Maka nkwọ na ikuku na mkpakọli ụka na dialogue ya na anyị. Ụmụ ikuku ndị amụrụ mbọsị nkwọ, kwesịrị ịghọta ya. Ka ọ ga na-esi abalị ma amụrụ gị bọsị nkwọ ma isi n'ikuku ma isi rọ, ị kwesịrị ịghọta n'ikuku nwere ikike dị otu anwa. Ya ọ bụrụ dịka na ịchọlụ ịbanye dịka na alụ ma ọ dịka business, negotiation, dialogue, ịkpakọrịta ụka dịka n'ife ị na-eme, mbọsị nkwọ dị mma iji tinye alụ anwa. Ịgosi ọfọ, ịgwa ikuku sị ya na mbọsị dị otu a gị na-ekwe na taa na nne ife na ihe alụ ije na ị na-eje biznes dị otu a na ife iche ịkpa negotiations ya nyelụ ya aka, ya nọ nyelụ ya na ife ị na-ayọ bụ nghọta ya understanding, amamife, ka unu kwekọrịta gị na ndị gị na-aba na-eje, ka unu gosi aka gị dịrị anụ ọcha, obi gị dị ọcha, ego dịla ọfa, ọ ya elele ma ị bụ nwa ikuku ma ị bụrụ nwa, ọ ya elele ana ya ha ya n'onu maka na aka gị dị ọcha, maka na ide emelụ anyị. Ikuku dị mma iji je njem. Nya nkwọ dị mma iji je njem. Mbọsị nkwọ nwa ebe ị chọrọ ije ka nye mbọsị nkwọ, maka na ikuku na-achị na mmụọ. Ya biko ikuku nkwọ ya kukwelu ya ije kulu ya nata n'udo na ọṅụ, ya kwala ya ụzọ ikuku ọma, aka gị dịrị anụ ọcha, ijiri n'ụfọ gụọ ọnya, ịkpọ ọnya ọ ya aza, ihe eje ya na n'udo. Akwụ na vagote ọ ka ọ dị. Ife gbasara ọmụmụ ife ya na mpọyị, nghọta ife dịka nzukọ dị mma ịdị na-eme mbọsị nkwọ, maka na mpọ ikuku na-achị mbọsị ahụ. Efọrọ ọ bụ dịka na onwe ife ị na-eme na ị na-agụ akwụkwọ ma ị na-amụ akwụkwọ, ma onwe ife ị na-eme na-achọ isolve problems, ya na ọdịnanya bụ if nwere solution, ị na-echegbu onwe gị, ịghọtara ide enweta onwe gị. Ịrapụ ife ama dịka pụọ ilo gaghalịa, ife a na-akpọ dịka to get fresh air. Ịrapụrụ anụ ife ama for few minutes, esi ka ịgaghalịa na-ata ikuku, ị ga-afụ dịka ebe few minutes, ị ga-afụ na mmụọ gị ga-refresh, ga-agbanwe. Ị na-cheta na ife anwa na-ekwere gị omume
mebe ya ị ga-afụ na ị ga-emenwe maka na ikuku ịpụlụ wee jee kulu ume ndụ kugharịa ikuku banye gị arụ kugharịa mmụọ gị kugharịa nghọta gị ọnya mere o ji dị ụtọ ọ ife ikuku na-alụ ya nkwọ na ikuku amamihe mmụta ya na anyị njem ya na anyị nzukọ mkpakọrịta ụka ya na anyị nnwere onwe freedom ya na anyị na-emebikwa emebi nwekwa ike ọ bụ na iji ọfọ aka ya dị ọcha nwekwa ike kpọọ ikuku zipụ ya ozi o jeela ya ozi jee mebie ife ọ na-emekwa mana ka anyị todo anya na nke ọma ya ụmụ Igbo ndewonụ ọ ka ịmalụ ụdịrị ikike inwe ma ọ bụrụ na ị bụ nwa ikuku ma ọ bụ na amụghị mbọsị ma ọ bụ na ha amụghị mbọsị ndewonụ ụmụnne m ekene m unu niile unu ụra wee na-esonyelụ m wee na-atụsa ozi m ọ sị na ọ ga-adịla anyị niile mma na eke n'orie n'afọ na nkwọ ụmụ Igbo ọ ya adịla anyị mma asị m ikuku taa ya kụpụla anyị ndị a na-egbu ndị mmadụ n'ọfịa be anyị jụụ na anyị ama nkọ ife asị m ikuku nkwọ taa ya kụpụva n'ala Igbo niile ise ọ ya adịla anyị mma ife ọbụla bụ ife dị mma na-eweta ọganihu dị mma anyị niile etinyela aka na ya ka anyị ịra bụ ndị na-asọ nsọ anyị na-akwụba aka anyị ọdọ asị m na ọ ya aga n'eke n'orie n'afọ na nkwọ ndị awọ na ụmụnne m ọ ga-adị na mgbe ọzọ komesiam